ụmụnne m na ụmụnna m ele ọtọ ọnọrụ na nwekwara echi ọnwa nọ nwaanyị mba nnọọ awọchashiala nụ m eyi achọrọ m igbu oge ọnụ enwere ihe ga-awụ omewe mgbe ụfọdụ ya na-agbakasị m anya ana m alaiki ya mgbe nwoke wụ nwoke pụta n'ihu nwoke ibe ya ya na-shake na-etrembụl. No, you only tremble before God, not man. Ọ naghị adị mma na ntị na nwoke pụta ya na-eme ihe na-ekwesịghị ka o mee. Enwezote ihe eshedere ụmụ nwoke ibe ndị maara ihe jụwazie ya ajụjụ gbawa question ya asịsị na ya dị manipulated. It doesn't settle fine with me. No. Ọnụ ọsụ nwata nwokorobịa nọ lekwe nwanne anyị nwoke iwe m wọwụ aha Igbo ahụ ọzaga Ugochukwu Nwokolo. Ọnụ ọsụ nwanne anyị nwoke lewedele nwata nwokorobịa na unu lewedele nwoke na mma gụwakwara akwụkwọ gocha well educated. The sound they are spoken. Chiekekwa ya ekekwa ya mma nwoke mma nwoke from mgbe ọ na-eto eto rute mgbe ọ wụrụ dị mkpa ihe ụmụ nwaanyị ma ụmụ nwoke ibe na-agwa guy na ị mara mma nwoke one way or the other ha convince ya pụta bịa contest ya na ihe nlele ihe ntụle ịmara nwoke kacha ibe ya mma ya win ya as Mr. Nigeria, meaning na ọ ya nwa nwoke kacha ụmụ nwoke niile mma. Hello, o ji the title, the exposure mmara niile amara ya na ọdịdị ya niile yes na ọ dịghị ya enough na ya chọrọ ka Nigerians matakwuo ya na ya believe na ọwụghị onye ọbụla ma ya na ya chọrọ ka Nigerians matakwuo ya ka from Nigeria gawa international ya chọrọ ka amarakwuo ya ka contact a na-edu Wazobia na ya chọrọ ipromote onwe ya na already ya nwere name Mr. Nigeria na ya bịara a long way mana ya chọrọ ipromote onwe ya na ya chọrọ ka amarakwuo ya ya na na-edu ekwu na-edu asị wete 5 million naira ya eme the transfer chawai o ruo mgbe ọ ga-aga ka ya na na-edu kwuo ruo na speech ya ka ọ kọwa onwe ya kwuo 1 or 2 gbasara onwe ya ka amara ya dimkpa ibe ya na-edu akpọkete ya si ya na ọ bụrụ na ọ chọrọ ka amara ya try wazi convince ya at that moment amamihe ya agbala ya ihe fọrọ dị awụ sọsọ English language ebido sụwa na-edu agwa this man na ya ga na podcast onye ọbụla ga-ele ya ụwa ga-ele na ọ ga-ebe ahụ ga-ekwuo that na ya like ụmụ nwanyị poor na ya dị attracted to poor women na ya na like poor women, the poorer the better. Hello, do you know what that means? All go to nwunye na ya agaghị support ya, that the only way a woman will appear okay to him ma ọ bụrụ that woman or the poorer the better. Ihe ọ pụtara wụ na ọ chọghị nwaanyị ọbụla ime ọfụma. All women should remain poor before they can appeal to him, before they can move him. Mgbe ị pụtara na ị chọghị ịhụ nwaanyị mega ọfụma, ị chọghị hụ nwaanyị look good, ị chọghị ịhụ nwaanyị mega na ị chọrọ nwaanyị na-adịghị mma ma ọ dị poor. Na ya dị attracted to poor women, the poorer the better. Haggard na nwaanyị dị haggard, they also the poorer the better. Is one thing to see an opportunity, is another thing to make use of it, to grab it. Do you see na-edu na no na ya agaghị emele destiny ya asịsị na 5 million naira na ọ dịghị refundable. Hello, it demand. Ọ gịnị ka ị chọrọ gadi in the first place? Ị chọrọ ga ka amara gị fame and ị believe na ọ na-edu ga-enye gị ya. Ị ga-asị refund me. Ya sị gị no, ọ dịghị refundable. Gị sị okay, let's meet in court. Regardless of whatever you signed, this idea of talking down on women, loving them very poor, Nedu brought out that idea. This is a refund you. Yes, no, your money had to get refundable. You guys say, okay, let's meet in court. Sue that Nedu. One, when people get to know the reason you sue him, it will give you that fame you are looking for. Refund me or we'll meet in court. That thing I get for 5 million naira. Nedu get a nyanya freely. Ma won't order refund. Once you hit the court, people will get to know what happened and why. I just say, how can you tell this man to say this? This is not who he is. Man, I made 1 or 2 court hearings. I'm gonna give one a newspaper. That's in if we have 5 million naira, you end up all get a refund to get that money because that is pure character assassination.
Ye kwere lecha kwa anya baby mgbe he say let's meet in court. Ye lecha anya water that na iji uche naka because it takes a smart person to deal with a snake. Ya ma na ịma ihe na-eme iji uche naka. Ye check ihe na ha hi chọrọ bịa na ị ga-enweta freely ma gịnị abụ gbariwa from court to court. Ọ ga-enye ya that freely. Ọ ga better, ọ ga-adịrị easy. Ọ ga-choose refund on that money than to meet in court because she refused to say what he said you should say to trend. You will be buying the fan base of women and yaga far. He get 5 million naira give freely. Me lose go to that case. He can integrity because of maybe when a condition says sign. He lose go to the case. He can integrity. That in equal 5 million naira you get it more than. People will now know what Nedu does. People will now begin to question. Women will now come for Nedu. You will be on their good book. Even your fellow men will say, yes, you did well. That family to begin with a freely. And Nedu, as smart as he is, he will not offer you that opportunity. Or get refund to get that money. And because you refund, don't give your money. And don't mention a very dark man that you should mention very dark man's name to trend. With 5 million naira, Mr. Nigeria, very dark man will welcome you. Run 1 or 2. The same thing. Nedu genyege very dark man genyege. Ma wuruna Nedu mention of very dark man. That's all genyege trend. Then why not go to very dark man with 5 million naira? You will hang out with him. You stay with him. You will do 1 or 2 with Maga Marage. Give me shano. Didn't be benganango 5 million. Me charity on orang 2 million. We was at we acquire 3 million naira. Ye nyeziengo miration. Ye ga woman. As handsome as you are, give goes on a television. But you are attracted to poor women. The poorer, the better. Hello. Give war to assassinate your character, your integrity. Because even the trend, you didn't trend. The little that you trended, the women gave you total backlash. You went back to the hole where you were. Because they do now, adwale squeeze really hard. Get say that they do manipulated you. Hello. She manipulated you. You didn't protect anything. Each or trend. You didn't ask yourself, what am I trending for? Yes, I will trend, but what will I be known for trending? Because once you trend, people will know you for something. You did not weigh in on that one. You put a scale, 2 genders. Nwoke na wine. Gig hana no here hana wine. The whole of wine. Nature ka ha ga niru. You don't want them to progress. You don't want them to do well. You don't want them to appear good. You don't want them to do better. That they should look poor. Nature ha ka ngbepe hono nala. Na haleko ngbehetama. Nina kabla mega of man get away from the Marakedi Haggard came oh bamo biamo shinonan. Ken bench no okay again like hello. Do you know what you said in my email? Ye patazi when I kill your wagi. The deed has been done. If they do manipulate, that is where my anger is coming from. Away here maybe chagi chawin na kokwaka. You wouldn't okay. I want to hear in a process one at that moment. Lagodo no law, give it a thought, consult someone. Because here maybe China. Here maybe a cockagazu na magazine out this. No. Hello. Nedu potra for business. Stay down, let me match you to grow. Or you know your stand. What a 3 million naira chiga dink be bang. Ya by any memulo baru bomination. Napet. Nyang gebia warm. Hello. It is normal. Potazi after how many months? Because of a dim by beya. Adole vam say ya. In your name, Chineke decide listen. No. It doesn't have to be this. It can't continue this way. Ge potazi na they do manipulated you. Oro broge. Tawo for the years, my name more for the gain you in your tires, my name. And when here we may be imekwata garacha. Mother try use me before ya he use ya.
ewetere nga offer gị taa ya eze. You weigh in on it. Spot the benefits. Don't always settle for less. All the very, very important. Udo dịrị ọnụ.